Now I'm giving my testimony. I'm killing the beat and I'm giving them heat. Now I'm giving them everything. I'm living my life, I don't chop money. I don't taste money. My guy, I'm allergic to poverty. So I'm using my sense to gather the properties. No time, like a statue of liberty. Nobody knows tomorrow, so I'll be holding my destiny, As if it's in a jungle, some people they bubble, I continue the struggle, they double my hustle, As if it's in a jungle, some people they bubble, I continue the struggle, they double my hustle, Now I'm giving my testimony, I try to keep it up. I was so glad to keep it up. Okay, man, so what they? You have any man about that one or it? Oh, you all that Morocco people, there was what I'm on it. Yes, so because what I to know, now you don't want I put a head line I give me, I give you time, but more for the Yamato to Yamato. So because Ejimo Hera na kpọfta onye ga-eme moderation of the program for the night. Anyị anaghị eme MC ga-abịa akọwa ogologo akụkọ. Ka anyị chọrọ ka ụmụ nwaanyị anyị ndị nne anyị kụrụ onwe ezigbo aṅụrị n'abalị a. Yes, biko Ejimo Hera na kpọfta osote onye isi anyị wụ Vice President, Honorable Mr. Agwo, Agwo, triple Agwos. Because they are not. Yeah, go on. Yes. Thank you. That's a good way to get it up. Good evening, ladies and gentlemen. Without wasting much time, and it's been a while, we've been planning to get this started by 8 o'clock, but by now I think the floor is set. There's nothing more to wait for. Anye bidola, Obako ndị Igbo. But here they are, Mga Mswa Igbo, Ngwaya Oyibo. Mlanya no one Oyibo on the TTI, Ngwanya Hogano, Gota. There were. Ime Konya Mata. Oche in on Ime, Legarea Yoenaka Rikelea, Gelarea Yoenaka Cape, Gelea. Gracias, Ebiao. Not here. Now, no Loyibo. Turn to your left, turn to your right, and say hi to your neighbor. Ebo Beleno. Gebo Oyisi Oche ahụ nọ. Mmemme anyị bịara abalị awụ mmemme nwa aṅụrị, ọ bụghị mmemme nwa ọtụtụ isiokwu. Ma otu ọ dị, ndị a siri doziere anyị họlụ dewere oche ka ọ dị ka nwere ndị ewu onye isi oche. Ọ bụrụ onye bụ onye isi oche, ma otu ọ dị aga m ahapụ oche ahụ ka o luru ka ọ ghara ịbụ ndị na-anọ ime ya. Maka nke a m ga-akpọli onye member of the board of directors of Igbo organization now in our president Ubua na nwunye ya ka ha bilie ọtọ ebe ọbụla ha nọ. Nwere ndị board members nọ ebe a.
Yes. Nze Malaki Okolo na nwunye ya. Chief Anthony Wakwe na nwunye ya. Magoro to the high table. Or the first high table. Ono Magoro to the second high table. The youngest and strongest gentleman in our midst, who Chief and Lord Chukwu Jundo is in the way. Even the younger than you are, but the youngest gentleman in our midst. Chief, please, I go to the high table. Onye ọbụla m kpọkọrọ high table biko bagoro onweghị any obligation dị anyị achọrọ m ka mmadụ anọchiere m na high table achọrọ m ka ọ dịrị vacant. Chief ya ọ bụrụ ọ ga-ekwe mee ebe chief na ha akwado ịgbagoro tebụl ahụ m ga-akpọ the next youngest gentleman na n'akụkụ ka ọ gbagoro to the high table. Chief Loka Jimmy na nwunye ya gbagoro na first high table. Asị na agbara aka n'azụ anyị onye ji iji a na-akọnye ji n'anyị ọ bụkwa ọnụ ga-ekwu mana ọ bụ onye gwara ukwe ya bụ na ọ ga-ekwu ekwu ka nọ Yes, ndewo. Ọ na-atọ m obi ụtọ ịhụ ndị ichie n'etiti m. Ma ọ na-eme ka obi sie m ike ma mara na enwere m ọtụtụ afọ ịga maka mgbe m na-enyomi ha na-ahụ ka ha si bie ndụ ha. Chukwu ga-esikwa otu ahụ mere gị ka ị bie ndụ ka ha. Dr. Chief Emmanuel Anosike and Dr. Mrs. Agatha Anosike Magorono to the high table. Music Africa.
Oge m ga-eji kpọkọrọ ndị onye isi onye ọ na-abụ ile anya icheta the first or the most senior president of this organization present with us. Na nke a m na-akpọkọrọ Chief Onyiba na nwunye ya ha gbagoro n'oche. Chief Okike Nwankwo na nwunye ya gbagoro n'oche. Na ugbu a ka m ga-akpọkọrọ onye bụ onye anọ na ubu ya n'okpuru ya now for the current, the vibrant, the most efficient and most dynamic president of Igbo Organization of New York now, Chief and Lolo. Chief and Lord Chief and Lord Obey Ejiobi, Victoria High Devil Place. Yes, email and do. Nubua and Mage Bokoro Namuku on Abu Erute event Obula on the Georgia. Ibu Yabu signature Jaman. So Nebu got to Toku na Boli also na Lolo Rufus Oyamalo to the high table. Hallelujah! Jehovah in
Thank you. Tupu maga to the next one na Bogota mamam ezi mamam hụrụ anya ọ na-abụ mkpọ mamam ọ maghị ihe m na-eji akpọ mamam but ọ na-awụ anytime ọ na echeta my grandma so n'ekwu otu okwu na kpọkọrọ aunty mama nke o nyere ebe o tere high table mama biko magoro high table ka m kwanyere gị ugwu. Always, Thank you, DJ. Ibela. Tupu maga to the next item, I'm not going now. I'm going to the last. Namuku Namuye. Chief and Lord of Felix Onyewe to the high table. Chief and Lord of Felix Onyewe to the high table. Ọbụrụ na ha abịabeghị mgbe ọbụla ha DJ nye chief egwu ọ ga-eji gbagoro to ha nepe werela ọkụ. Ekpere nke akpọkọrọ elere m anya n'elu oche ahụ ụmụ ụkọchukwu dị o nwere ebe n'ihi nke a m na-akpọgoro nna m ukwu Reverend Dr. and Mrs. Muigwe to the high table. Venerable, Right Venerable Dr. Reverend shine,
Dr. and Mrs. Ihawam to the high table. Now the last one na Bogoro high table, I got to the next. Dr. and Mrs. Christian Ihawam Bagorono to the high table. When Jesus in your family, happy, happy, oh, happy, happy, oh, happy, happy, oh. When Jesus in your family, happy, happy, oh, happy, happy, oh, oh. When Jesus in your family, happy, happy, oh, yeah, happy, happy, oh. Happy, happy, oh, when Jesus in your family. Happy, happy, oh, happy, happy, oh, when Jesus in your family. Pastor Sylvester Eleka Biko Biamepa in opening prayer by Father Sylvester Eleka. And make us, we worship you, our Lord. You are worthy to be praised. Sing it again. You are Alpha and Omega. We worship you, our Lord. You are worthy to be praised. We give you all the glory. We give you Nafana, Nawa, Namonso, Amen. In your kind enough for you, one or several one around the or several one on your own. Anikeji Abu Makana Bukeji and Yechineke, Otito. Every man Abraham or Bato, no. Ebaka Chineke on the Titifan or Wembley Bongo. Yabayana Yochineke. The better than Abuai Gabo. Gome, Gobi and Ibulofu, Tini Funanya, Webo Nke Wasi, Anke Tosi, Ebruna Omasi, Webate Funanya, the Zinunani, Mama Donoa. Upen Wabu de Vidia, Itinonu, Obona, Emma Ugawa, Manama Donamoya. The steadfast love of the Lord never ceases. The steadfast love of the Lord never ceases. His mercy is never come to an end.
Chineke bi n'igwe, anyị ekene gị n'ụbọchị tata maka na ị na-adị mma oge ọbụla n'ime ndụ anyị. Anyị na-ekene gị maka ọnọdụ ndị Igbo ebe isi were jikọ obi anyị ka anyị nwee ike wee na-efe gị ọfụma. Anyị ekene gị maka ogologo ndụ nke ị nyere anyị, ahụ isi ike. Anyị ekene gị maka ezinụlọ ụmụ iji gọzie anyị. Anyị ekene gị maka ndị nke anyị nọ n'ụlọ. Anyị ekene gị maka nsọpụta nke ị na-asọpụta ndị nke gị n'aka ndị ajọ mmadụ, n'aka ndị ajọ onye, ife mberede nke okporo ụzọ na ọnwụ akwado ha akwado. Anyị wee na-akpọku gị ka ị bịa nọdụ n'etiti anyị n'abalị tata, mee ka ịhụnanya gị, ngọzi gị, ebube gị na-ezo n'isi anyị dịka igirigi nke ụtụtụ. Mee ka ebumnobi ọbụla dị mma ka anyị bụ bịa n'ebe n'ụwa bụ ife dị mma ka ọ na-agaziri anyị. Gọzie ife ọbụla bụ ife anyị ga-eme n'ụbọchị nke tata. Mee ka okwu onye ọbụla ji bịa ebe n'ụwa nke ọ ga-eji na ka ọ bụrụ nke kasị mma. Mezie ka ụmụ n'ụwa nke anyị ga-eji wee n'ebe n'ụwa bata n'ezinụlọ anyị. Mee ka ịfụnanya gị zuo oke n'ime anyị, ka ọ gaba isi anụ n'ụwa n'ikpeazụ. Anyị site n'ọnwụ nke nwa na-agafe agafe wee bata n'ọnwụ nke dị ebe ebe na n'eze n'igwe site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụnụ, ka Chukwu ji ike niile gọzie ụnụ ma chekwaba ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ọ ga-adịrị ụnụ mma n'afa Kristi onye nwe anyị. By the dawn's early light, what so proudly we hailed at the twilight's last gleaming, whose broad stripes and bright stars through the perilous skies, for the ramparts we watched were so gallantly streaming. Father Sylvester Eloka, gaa to the next item bụ ịwa ọjị ka ndị a bịara ebe ha wetara ndị Igbo ọjị ha. Breaking of kola nut. Ndị be anyị nke a bụ ọjị. Ndị Igbo ndewono, anyị ewela ọjị. Eji m aha ndị Anambra na Enugu, eji m aha ndị Imo na Abịa, eji m aha ndị Delta,
eji m aha ndị Rivers, Ebonyi, ebe ọ bụla e nwere ndị Igbo eji m aha ụlọ nabata ọjị a. Ọwụ m ga-agọzi ọjị a, ma aga m ebu ya ka ndị Igbo si ebu ọjị ha. Aga m eburu ọjị a bugara ya otu n'ime ndị isi bọọdụ anyị n'ebe a. Onye chairman bọọdụ anyị anọ nga, ma ndị bọọdụ aka ụkọ ebe a, Chief Anthony Wakwe, biko pụta ebe bịa buru ọjị. Chief Anthony Wakwe, a member of the board. Also, Nze Malaki Okolo nọkwa ebe a, ma ọnụ ma na o nwere ịtọrọ ibe ya. Nze Malaki bụ onye board. Ndị Igbo mma mmanụ. Nze Malaki, mụ na gị nọ na board. Ekelele m. O ji m ndị ikwu okwu masị ya na-ekwugbuwa okwela ji. Ekelele m onye ọbụla bịara hie. Ọjị bụ ihe jikọtara onye ọbụla n'ime anyị. Na-ekwugbukwere okwela ji dịka ya kwuru. Aga m ewere ọjị ya nye nna m ukwu, onye isi anyị, Chief Ezenekwe, ka ọ gọzie ọjị ya. Igbo kwenu? Igbo kwenu? Igbo kwezuenu? Ịma na o wetara ọjị wetara ihe ọma na Chineke nyere anyị ndụ. Anyị na-achọ ka ihe ọma ọjị anyị na-awa na-agọzi n'ebe a, ka mgbe anyị ga-ata ya, ka anyị tata ndụ, tata ogologo ndụ, tata ahụike, tata ọdịnamma, tata ịhụnanya, ka ihe niile na-agara ndị Igbo nke ọma. Chineke hụrụ anyị n'anya, ọ hụrụ anyị n'anya, ihe dum ọ na-emere anyị ka anyị ga-eji ma na ọ hụrụ anyị n'anya. So Chineke gọzie anyị, gọzie ọjị nke wetara n'ihu anyị, ka anyị tata ndụ na ahụike na ịhụnanya na ihe ọma niile dị iche iche, ka ọ gara anyị nke ọma n'ihi Jizọs Kraịst bụ onye nwe anyị. Aneze, kelewan, Igbo, kelewan, omenala. Ndị Igbo na-eji ọjị na-eme omenala. Anyị jere ịmụ nwaanyị, anyị jiri ọjị wee jee. Igbo jere ịmụ nwaanyị, anyị jiri ọjị wee jee. Ọjị bụ omenala jikọrọ Igbo. Iwe ọjị n'ala Igbo na-egosi ịhụnanya. Iwe ọjị n'ala Igbo na-egosi obodo. Igbo ji ọfọ n'otu na-eme ihe. Igbo ji ọfọ n'otu na-aga mba. Eji m ọfọ n'otu na-eti egwu. Eji m ọfọ n'otu na-aga mba. Ya, imecha buru ọjị gbara n'ala, o nwere ndị chi echichi. Mee ka ọjị ruo ha aka. Nna m ukwu, onye hụtara ụlọ ifo ndị Igbo hụ ya, kwuo Chief Erekegwem wegharịa ọjị. Ichiri echi. Dịka nwaka mma na-emezu omenala ọjị, ọ ga-egbu ọjị. O nwere onye chiri echichi, nyere ya aka mee indiketi, ọ ga-ewetara gị ọjị. Na-egbughị oge maka mma m na agụrụ agụwago m. Otu o si agụ m ama ọ na-agụ onye ọbụla. Onye isi m enye gị 1 minute nge na inye anyị your address. So I can work move forward. Ndebo.
ndị Igbo ekelekwa m n'ọzọ o ji awa agwụ kwucha okwu mụ nwe iso ya n'azụ ji enye nsogbu n'ihi na o ji asụ Igbo suruo ya ebe ọ kwụsịrị ka m mara ma m ga-esotenwu nzọụkwụ ya. Ndị Igbo ekele m unu, ekele m ndị niile, ndị okenye anyị, nna anyị Chukwu ji ndezi n'ekwe, ndewo. Ndị niile nọ isi oche, ndewo na ekele m unu. Ekele m onye ọbụla hapụrụ ihe omega bịa taa chọbịa nọnyere ndị Igbo, ekele m unu. Ama m na ihe a na-eme eme shiri nne taa, ma unu enwe obiọma ịbịa nọnyere anyị, ekele m unu. Ọ bụrụ onye m na-ekele n'ụzọ pụrụ iche, ọ nwoke, maka ihe a na-emecha ahụ ihe emume ndị nne. Ana m ekele Onyiba Okike Nwankwọ maka ihe anyị na-eme taa. Ọ dị mkpa ka akọwa ka o si bido nwa obere. Ọ bụ Okike Nwankwọ bidoro oge ọ prezidenti, ihe bụ tradishọn ya. Biko unu kụpụrụ Okike Nwankwọ aka. Ọ dị mkpa ka echeta, n'ihi na ebe anyị n'ọtụtụ wee ego eji zụọ ụlọ a taa, ọ bankwet Okike Nwankwọ bidoro ya na ndị ezekutiv ya atụtụkọwara ego ahụ atụtụruo ya ebe a. So Onyiba, ndị Igbo na-ekele gị, ndewo. Biko na ụnụ mana ha anyị bịara taa wụ Igbo bankwet. Ihe eji mara Igbo bankwet wụ iji kelee ndị nne, ndị nne nne, ndị nwaanyị niile nọ n'ime ndụ anyị na-eme ka ihe na-aga. Ọ iji kwado ha, iji kelee ha. N'ihi ya anyị ga-ekwu ọtụtụ okwu. Nkwa anyị kwere ụmụ nwaanyị bịara taa wụ anyị ga-enye unu oriri, nye unu ọṅụṅụ, nye unu mkparị, nyekwa unu gift nọ n'ime ya iji kwado unu, n'ihi na a na-eto dike na ka o mere eme ike ọ dịkwa ya ime ọzọ. Yes, ana m ekele ndị nwaanyị nọ n'etiti anyị taa. In fact, kembụ Lady Dr. Lọla Agatha Nosike, ọ wụ ofu nwaanyị ọ pụrụ iche na nwaanyị, ma na ezinụlọ, ma na ịgụ akwụkwọ, ma ị gara obodo ozi, ọ pụrụ iche. Ọ bụrụ na ana m eme introduce, ma ọ ga-agwa anyị obere okwu ị na taa wụ ụbọchị ndị nne. Ejikwa m ohere a na-ayọ ndị nne niile, ụmụ ụnụ na ha etola, na-eto okorobịa, na-eto agbọghọbịa. Ebe a obi Igbo, ha ewebe o bidoro. Ụnụ mekwa ka ha na-apụta apụta na-amata onwe ha. Anyị enweghị na communication with ndị youth nọ na St. Clement Pope, ndị youth nọ na St. Fortunata, ndị youth nọ na St. Paul the Apostle, ndị youth nọ na St. Gabriel. Ha ewebe nwere ọgbakọ ndị Igbo dị iche iche. Anyị na ha akpọkọta ha ọnụ, n'ihi na unu lee anya ebe a na the average age onye ọwụ member n'Igbo organization ọrịala 60 and climbing. That means ụfọdụ anyị nọzi n'egwu ụla. So anyị ga na-achọkwa ndị ga-anọchi anya anyị ya wụ ndị anyị mụtara. Na-egbughị oge, aga m kelekwa ụnụ ọzọ, kelekwa ndị n'isi oche ọzọ. MC biko ọ ga-amasị ma anyị bido ugbu a bido oriri na ọṅụṅụ ahụ, n'ihi na agụụ agụọla ndị mmadụ. Ndị Igbo ekele m ụnụ, ndewo nụ. Nke ọma, izu nara m oshi ụka, ya bụrụ ife masị istilụrụ ma show. Ife mkparị bụ otu m na-achọ ime. Achọghị m isoghekwa ụkpụrụ ife dị na mpekere akwụkwọ e nyere m. M chọrọ ha rie nri maka afọ gba ọkpụrụkpụ, obi emekọ ọnụ. Mụnwa ọ na-abụ mgbe ọ bụ erighị nri for a long time, isi ọwụwa ebido ụwa m. Ihe ọbụla ị na-eme ị na-ekwuru onwe m, ọ gbasazie m. So biko, na tebụl ọbụla enwere efere nkụwa, enwere nkam. Efere nkụwa mbụ nke ị ga-eji ga were nri, were otu ike ga-adịghị rie. Ana m aga imepe the dinner ka anyị gaa were nri rie, richaa nri, and move over to the next day. Ndị nọ na high table, unu enyela onwe nsogbu. All the privileges of ịnọ na high table a ga-eme ka nri eruo unu n'aka. Ma ndị nọ na low table, e gwara gị before na ebe ọbụla ị nọ, ịbụ the chair, ịbụ onye isi na tebụl nke ọbụla ị nọ, ịhụla na ya o bidola. So mgbe ndị nọ high table na-eche ka ewetara ha nri, gị nwa anyị ga-agagodi ga were ị nọrọ na-eri. So unu nyewa ndị nọ na high table minute 5
ka ha were nri ha wechere then ndị nọ na low table ga werewa nri efilipụola m ya maka m lere anya hụ na ụmụ nwaanyị na-ebute nri adịghị ọtụtụ so ọ dị ka m ga-agwụkwa ndị nọ high table na werekwa aka ọzọ ga were nri nọ yes ndị high table ka bụrụ ụzọ nye the first 10 minutes ka ọnụ ga were nri unu wechara low table agawa ije nye top music. Office me leo mchieji mgbe meji alaruta ụmụ mere ma meleto mere ma mere wa ha kpari ara maka menye go ta ma kwesị inye wa ha mere wa nwa aṅụrị mgbe m kwesịrị inye wa ma menye go wa ọ ma ruo mgbe ọ ha na-eru ma ara achọzụ otu mechi enye wa ka menwe nkwa otu mechi enye wa so m da-asị ya mgbe m here egwere oge m etinye ọrụ were nke ịfụrụ afọ tie ebe nwa m ọ maghị weba nke ha mapụrụ m iji etiri ndị Igbo ndị Igbo chọrọ gị ndị Igbo n'idiri gị bịa anyị aka Igbo dị ike so ife m akpa Igbo onye m ga-akpọpụta wụ an ambassador of the cause of Igbo Organization of New York. Onye m ga-akpọpụta onye ife banyere Igbo cause ga-emetụ obi mgbe dum. Honorable President, Progressive Alliance of Igbo Women. Honorable Secretary General of World Igbo Congress. Honorable Omiye Banyere Ololudi. Oma Otudi. For multiple years. And I got tired of it. I didn't delay my senior, my puffalo told me. In Melta, each of my time, or had the other I can't, and I want him all that twice, which is my bro honeymooning. Oh, yeah, Papa, oh, yeah, professor at a nursing college. You were a director of nursing at King's County Hospital. Ụmụnna no kwenyere m ka m bụrụ Mike a nye Akino speaker Dr. Mrs. Agatha Anosike. For the two, for you. Ekweji Maramba. Let's go. Ndị Igbo ekele m unu. Ndị nna nnọọ, ụmụnne nnọọ, ụmụ nwanyị ibe m, Happy Mother's Day. After 12.
ndị bọọdụ ekene m, ndị executive, ndị isi oche niile, ndị ụkọchukwu anyị none. Biko ndị dị anyị unu emeela, because asị na ihe kwụrụ ihe akwụdebie, nwaanyị kwụrụ nwoke akwụdebie, ma ọ bụ di, ma ọ bụ ụmụnne, ma ọ bụ ndị ọyị. Biko aga m ebido n'inyere ezigbo ekene to ndị na-achị achị, ndị na-achị Igwe organization kachakwa ndị isi anyị maara mmegoro ihe siri ike or have played a significant role in the course of Igwe organization New York. Ana m ekene specifically an ex-president, Mr. Okike Nwankwo, ka anyị maara bidoro ihe dị otu a several years ago. And then we go all kind of celebrations before, until one day, and I know it was involved because it's some nanda saying biko bia mezie ka ọ bụrụ na ụmụ nwanyị, especially ndị nne, bụrụ the highlight of the evening of that banquet. And ever since then, it has been like that. The only regret about na ihe niile a na-eme ebe niile, anyị adịghị n'otu, anyị adịghị coordinated. Ya mere ndị iwe ebe a, ndị iwe ebe a, o kwere ka m ghọta n'abalị a na o nwere ndị ọzọ gara njem ebe ọzọ. Ụfọdụ n'ime ha na-abịa after ha gachara nke ahụ, ma na-asị ha nnọọ. Biko isiokwu m n'abalị a, onye gwara m okwu sị na m anya with a special focus to ụmụ nwanyị ndị nne. So ana m ebido ba ese, biko mere m ebere ngiri Igbo. Aga m asị ndị nne, obere okwu nwere m na ọ gbasakwara ndị nna, so onye ọbụla gee ntị. Na yesterday, just echi gara aga, I was in a hotel in Washington, D.C. Ọpara anyị na gbara akwụkwọ nke ndị ọcha, so ya mere na anụhụ maka ya ka anyị aga Washington. It was a beautiful location. But I'm nọ na hotel room na watching TV. My home program I na-akpọ The Real. I haven't seen it here. I don't watch much of TV anyway. So, ihe mbọ kwuru hụ addressing the Mother's Day weekend, abụrụ putting me first. When I heard the phrase putting me first, I was a little bit turned off. Putting me first. But ihe ha kwuru thereafter make a lot of sense, because ha gara abịa egosi nwaanyị iku nwa. Ebe oku nwa, ona na-atụ ya ka oku nwa. Obviously she was tired. She slumped over, nwatakịrị oku n'aka, adachapụ ya n'aka. Ihe o menere n'ala Igbo ka m siri ghọta ya, a na-eji ụkwụ abụọ guzoro ma onye na-akwala azụ. Onye na-eji ụkwụ abụọ guzoro, anyị ha akpọfu mmadụ n'azụ. Onye that putting it together, or putting me first to me. Na otu m siri ghọta ya. So ya bụrụ na biko ụmụ nwanyị na ndị nwoke, always special appeal. Igwe ụnọ, ichetara ụnọ bụ ihe ụnọ amaghị. Ichetara ụnọ, anyị gee ntị ebe ya dagbam nwaanyị anwụ. Gege ntị ebe ya dagbam nwoke anwụ. Ọnwụ dịzi anyị nso more than it has ever been in our lives. And echem na ọnwụ ihe gbasara oke mgbalị, dolly, stress nọ n'obodo a. A na-akpọghị ebe n'obodo a,
na-akpọ gị n'ụlọ ebe isi, na-akpọ gị ebe di gị, na-akpọ gị ebe ụmụnna gị. We're all over the place. Anyị mechaa, anyị aga ọrụ ke, gaa ka ụtụtụ, gaa ka ehihie, gaa ka ngorowu, as my people say. Ya gbakwa nkwa nọ n'ime ahịa. It's just too much. So, mmadụ ilezi onwe ya anya, actually the key of my short speech. Ilezi onwe anyị anya meaning different things for different people. Ụfọdụ n'ime anyị ọwụ ihe otu ezigbo akwa. Ụfọdụ n'ime anyị ọwụ gold na silver. Ụfọdụ n'ime anyị ọwụ nnukwu ụlọ. Ụfọdụ n'ime anyị ọ bụrụ ngwa nọ n'ụlọ ma ọ kwadị nnukwu moto na ụmụ ihe ndị a niile. There's nothing wrong with that. But ụfọdụ n'ime anyị nke ha dị iche. Ọ bụrụ spirituality ma ọ bụkwa self-conservation. Mmadụ isi ka ya kwado m n'igwu ka ya nọ. So ụfọdụ n'ime anyị dị conserved, adịghị reserved in their own ways. There is also nothing wrong with that. But ihe mmara kacha mkpa n'ụwa bụ dịka ndị ụlọ anyị si ekwu, ụtọ ụwa bụ mmadụ ibe mmadụ. Ụtọ ụwa bụ mmadụ ibe mmadụ. Mmadụ ibe mmadụ onye agbata obi gị, ma ọ bụ di gị, ma ọ bụ enyi gị, ma ọ bụ ndị agbata obi gị ebe ibi, ma ọ bụkwa ndị ọrụ gị. Happiness is derived by how we react positively to others. And happiness as to quality of life. I'm not a we are humans. More for than us, I don't care. And when you're not meaning much in my life. And yet, when I got faith, Obi ekwegi mmiri. Onye a na-ese, onweghị ihe ọ na-emere m, I don't care about him or her. Ya gafe obi ekwegi mmiri. Ọ ga-enwelili ihe onye ahụ na-emere gị. Besides, ịgbara gị iri. And we tend to forget that. So isiokwu m abụrụ, because taking care of ourselves should not stop with ihe anyị na-ahụ, ma moto anyị na-agba, ma ihe ndị ka ọzọ dị anyị mkpa. Or stop with, or involved rather, with how we relate to others, especially that what Obiani. Now let me bring it over to Obiani by the immediate about Obiani, Diani, Wiani, Omani, Nani, Nani, one Nani. Think only me introduce this to I have been married. Dim neighbor Emmanuel Anasike, 37 years. I didn't hold fair. On my money, you're fair. Oh, why? Any woman, they call her because he demanded a miracle to have, just like to you. Oh, okay. Anyone can about it, that my wife does everything. Is deceiving you. I did whole thing. So, how do we get around it? Sometimes you believe it. Foolishness. Being just plain foolish or stupid. Oh yeah, KJ, better put on the time. And then it goes. Eziokwu abụghị okpukpe abụghị abụọ ka o nụrụ m n'obi ma achọ ka m gwara ifu m lawa except that I didn't know where to go. One thing in matter that has always led me all these lives, the grass is not as green as it is looking at it from the other side of the fence. Never.
onye ka mbụ, onye ka abụọ is not guaranteed. Neither onye ka atọ. And that goes for nwoke na nwanyị. So, what do you have? Communication. Yeah, my communication. Or I could get that communicate however way you feel. Or communicate. Communicate. Biko kwezio kunania. Kara mokeha. Mama na amara. Muke kara miye gengeha. Koma na amara. Wani kara digengeha. Koma na amara. Ana kakwade kile gente. Onye loro wani onwo, no. Yaga je were 10,000. Je ba nwonye. So that Mercedes. Woman in no law doesn't care how old or the man doesn't care. Care with a chair, $1 bill. One morning. Say, you go here. Okay, you got on working on day no law, but again. You got look out for doctor. It's you had your bamonia. No line, what call line? I say, my name was the Gamma Alalamwea. I can see what they judge you, I got you one. I judge you one. We got it here, one. Near say, do you want me or do you want my daughter? You guys are problems. So, here I want to know so. Up here at your logo. I'm not very close Ben in the camera. I'm waiting to get a singer, a polia, a Johaju, Gabriel. I'll go see about Madu. But all of that, I will buy home. The 10,000 has been exploited. She has to wait for the next paycheck, whatever that is coming from. But that's okay. So we're doing it now. Because if we're doing like he make out in there. Also, no one in those that. Also, then the one calamity in car. Yeg Hagen to. There are no law, more camo, more carbo, more carton. He had a la who needed in here just one more. She now has to go out and find a job. Except that I gone on. I got a babysitter. Ya know who you did with them one. Because called China Bowl. Moka Nagay Sini, Nagay Kuma. Yaga Reba. Also, while you were here, Kuche Yente. Ye be no one from Mondoza. More from wine in Doza. No one that demanded a miracle to Apple. From Doza, you've got a problem. Lo and behold, Omogani had enough. Halfway was up, Zuru. Yabona, Acha Jabaki. Before you know it, a young woman is saddled with 4 children, 3 children. I'll get a young hand because I'm trying to hurry up of your America. Go on to her because it's your own young go. Want to marry a doctor. Osule. By this time now, I'm a bachelor, my usa, my mister. The next phase, you can pagago negi, padan negi, polun negi. That's the water lady, my one, what I know. I got half of one. Lo and behold, Ella Lola. It's really one, your demise has just started. Because Monica Abua, Namono to Moabua, the very black Amata man, it was Alamoko Jumiri. And then,
60 years and 65 o'clock. You are now hurrying up. They may child retirement. They said that they are able to cover it. They are here. Gala here at your flag and all again. This is a real story. It happens. They didn't go up with her. Nanya Kuhezioku, Ganhem War, Awangamha, Awangambara, pretty. Nyawundem, Nyawunam, I won't go away. Because while I talk at the mail of that doctor, look at nurse. Yaw come and him war, Ezuroge, I ain't a quiet dude. I don't yet go to. This is the real issue. So, for the Nima, ni Chile Pekarani, ni Chiche. For the Biaruhe, where water is in where a struggle and they go to fight. For the one, Garo, they will have magically hate TDC. Can't blame them. So, Isio Kumaboro, Omwane, I applaud you. Ndi Woko, and I'm a Mepuna blood. Because behind every woman that says, I will stay, that is the man supporting that. Sometimes the situation becomes so unbearable. So because now a double responsibility. More father, expectation on you hold. More cardi coach. America is not necessarily friendly, especially to a man. One again when he came with Atonia, somebody may have goes on, I'll be Chariola. I got him with Merediani. I got him with Meherum worker. At the end of the day, Ano Kaiji Kakeji. At the end of the day, Akuko Kaigro Kakagro. At the end of the day, Ego Kai Patara, Kaka Patara. Because they live in China and a mini, I'm doing again. So, Bikoni, Yawuro Ihem Nebu, no man is an island. No man. You can't do it alone. For those of you mothers who have struggled all this time and remain there, under Mecca, at the end of the day, you will find that reward. You will say to yourself, thank God I didn't jump ship. For those of you that are going through it, and I can say that pretty much that is all of us, because it doesn't end. I would say hang in there. The grass only looks green when you get it, it's actually brown. So, now make sure, because I'm supposed to speak for 5 minutes. Bikono. Chetekwa umaka ani ndai korobia. Chetekwa umaka. Ona hapo kwa biko ekokole kahania. Dalawa. Abero here. Ona huna hene mena society. Always you no kwa hene mena Boston. Ona kere na New York. More fado. Ana ukwa na Antonio Hichi. Ana atakwa ji bafu tarifa. Akoya. Bikon. Onye where for that 2 o'clock in the morning. See I did jogging at Central Park. See you gotta be out of your mind. No longer. Because when you're not making it, you hear me here. On my TV show at 10 o'clock, where are your children now? I used to say in their beds. Can we say that today? And I'm not talking about indicator or can you answer where your children are at 10 o'clock? And in here has really nothing to do with their beds, has nothing to do with their bedrooms.
We got to be on our P's and Q's. Parenting are too much. Those years, we didn't have many Nigerians. So, God will ask Roman, I will never allow sleepovers. I'm a woman, no let go, only Senegal. Because mpakani vo onye sidike. That mingling. Every man I say, paycheck again. Half of it like Jola, half like Ebe. You cannot afford $150 sneakers to wipe a year. You can't afford it. So please, so one no more. Bruno nna. Come on, Kagari Nona. As Mariani in that sense. Has one job me aturu. That no maka a carine honey, right age. Only maybe and God yam. Because Yam could hear the comes to the poor, or now will Amana. Now, war, Rutlaka, now will make laka. Well, no beggar hippio, or well, you're not have a hippie. O teach the one no job or kage. Game, only leg and yamama or broca or wasoko. The cocaine to one no sure or broca or taco. They work. I Yes. Okuya barameme. Mo cheta communication. Me communicate if hemenebo. Ema na ngwa ngechera ma hefe ne pa ke ma yu ama hefe pa yu na ngwa na si oh ya America. Communicate. Let us borrow parents to our children. I got to go more our parents. DJ. The seal the egumbo can make flow of la egu. Onye rilari. I'm a moyo of larry the ikabu and then shaking of the food. So DJ. I will want.
Yeah.
disappear. Ụmụ nwoke may disappear. Ụmụ nwaanyị ọbụla, onye nwaanyị ọbụla pụta na the middle of the dancing floor. Ụmụ nwaanyị niile pụta na dancing floor. If nwoke may disappear, we'll see you there. Sorry. Nwoke ọbụla nọ n'ọgbọ si n'ọgbọ pụọ. Social secretary na ndị tim m wepụta ihe ụmụ nwaanyị ka mee ihe kwesịrị ime. Nwaanyị ọbụla nọ n'oche pụta n'ọgbọ. Nwoke ọbụla nọ n'ọgbọ may disappear. Ihe a bụ test. Ihe a bụ test. Ọ bụ test. Egwu agwụbeghị. Egwu agwụbeghị. Egwu agwụbeghị. Yes. O nwere ihe a na-aga ime ihe dị special maka ọnọdụ special in our lives. Ya bụrụ na anọghị ọ ga na-abụ isi ọrụ n'ala instead of ịlawa ụlọ anyị gaa na ba palọ gaa ṅụgodi mma ebe ọ ga-aba abatawa ihe nọchiri ụzọ akutuo ya gawa. But with honor in our lives, our life will be complete. On that note, Anna Maga emailed the Mother's Day presentation. Everybody they wait. Okay, I spread out a little bit. Come on here, present the room. And I like to have you say for that you know the people. Mother's Day 2015. I spread them out a little bit. Spread them out. Spread them out. Come on, all of the land and one and all land. As a people won't know all kind of name. So here, I'm going to minute about to make presentation to Omuwaya neighbor. I'm going to the presentation. And wherever always is a neighbor, I think I can. All of the special, all of the too special to us. I call over the mentor on the young Jidema, the man of time. Oishi, Amato. Obioma no social secretary. Obioma, our own is running about that. Obioma,
ebe ụmụ nwaanyị kacha dị na mma amụrụ ha site ihe enyemaka na ọnọdụ ebe ejikọrọ ihe ala ụlọ n'otu ndị nne aga m ekele ụmụ n'otu pụrụ iche ụnụ na-akwado anyị ụnụ arụtara anyị ọrụ ụnụ mụrụ anyị ụmụ ụnụ na-asụrụ anyị ụmụ ụnụ na-asụrụ anyị ndị dọkịta na-asụrụ anyị ndị lọya na-asụrụ anyị ndị injinia na-asụrụ anyị ndị tija na-eme ka obodo maa mma ọ bụrụ ụbọchị na-aga anyị na ekele ụlọ ọ dịghị enough but regardless anyị ga-asị ụlọ ndị ewuru oke ka ụlọ nwe ya ọ flawa ụlọ nwe ya oh can I give person aya so let me cross ala this is the beginning yes let me first get to the social what I know that I didn't take this and come to me again Happy Mother's Day! Happy Mother's Day, everyone! God bless all of you. God will reach your life. God will prolong their lives and tell you to be sweet mother. Sweet mother. When I was so before now, body suffer when you suffer. Sweet mother, I never forget. Body suffer when you suffer for me. When I did cry, my mother was carrying me. When you did cry, I don't know why you're trying to avoid us. Stop, make you no cry again. Oh, no, that was enough to go down. That was enough to go down. When I was asleep, my mother would she go lie me well for them. She go in the glass, sing me good sleep me, my baby go. When I get hungry, my mother will run up and down. They find me something to get to do. Sweet mother. She go beg God, God help me, my baby hero. If I don't sleep, my mother no go sleep. If I no chop, my mother no go chop. She not dey tired, sweet mother. I no go forget this other way, this other for me. Happy Mother's Day to you all. On behalf of Umuwoke Igbo niile, Happy Mother's Day to you all. It will be too special for us.
Ajumale, ebe ide wa.
Are you ready now? Yes, the winner. Now we just a test of the iceberg. We're not going to run one and with a few more things after him. I give to you Blabayaka before I prepare the floor for dance, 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 dance. Yes, so when I want to. I don't know, but a lot of more they are late. They want madam. Okay, madam.
akweme omisi last ọ dị n'oche ya a ga-eji gift gị bịa nye gị dịka anyị na-echeta ka eweta the gift m na-akpọpụta nwanne anyị nwoke Chief Felix Onyenwe for a presentation o nwere on behalf of Ike Ụmụnna. Felix Onyenwe, ihe m na-enye bụ sọsọ 2 minutes. Ịnọ karịa 2 minutes ma ahịhịa biri gị mic n'aka. So ụmụ nwaanyị biko nọrọ n'ọdụ ewetara gift unu. Ya bụrụ na 2 minutes a nyere ya wapụ mama napụghị ya mic, ọ nọrọ mic ya ngwa m na ọ na-eme encroach taa ekwesịrị iji agba egwu agbawa. Chief. Ndị Igbo ekene m ụlọ. Ndị zitere nka m kwuo okwu a bụ ndị ike otu ụmụnna of New York. Ndị ike otu ụmụnna New York bụ ndị Igbo anyị. Ha consist of ndị agadi na ndị young people. Mana ihe anyị representịrị bụ ọmụnwawo onye isi ndị cultural group n'ebe ahụ. Anyị nwere sub-group bụ cultural group. And oge niile ka a na-ekwu maka culture. Oge niile ekwu maka culture. Ha zitere m ka m gwa ụnụ ka m tinye okwu ụfọdụ. O nwere akwụkwọ ga-abịara ụnụ n'ofu n'ofu na ngwụsị okwu a. Biko were na ohere gụọ ya bụ akwụkwọ. Ọ ihe dị n'akwụkwọ ahụ ka m na-eme ka ntinye okwu nwantịntị okwu ka m gwa ụnụ na kọlchọ. A na-ekwu kọlchọ ị gaghị ekwu kọlchọ amaghị okwu bụ ụnụ. Ihe bụ kọlchọ bụ the language. The culture of the people is embedded in the language of the people. Enweghị language, agaghị enwe culture. Mana ebe ahụ ka anyị na-alak. O were bụ na taa bụ na ndị nne nọ ebe a, ndị nna anọdụ ebe a. O were nye anyị obi aṅụrị ịgwa ndị nne na ndị nna. Maka na ọfa didewekara ụmụaka ba nso. Anyị wee na-agwafa na-asị ha ma akwụrụ na onweghị onye ga-akụziri nwa gị Igbo. Onweghị onye ga-akụziri nwa gị Igbo abụghị gị nwa nne na nna. Ndị ike otu ụmụ na-agwakwa ụnụ na-asị ụnụ onweghị onye na-abụ ọ bụrụ onye Igbo nwa ya enwe kọlchọ Igbo nke ọ na-asụrụ ya sọsọ Yoruba. Nwa ya enwe kọlchọ Igbo nke ọ na-asụrụ ya sọsọ oyibo. You cannot build your own culture under another people's language. All impossible. So Maria and Marina a na-emekwa ka nne na nna encourage na-asịba ụnụ adazina mba. Ọ na-abụ onye sụwa nwantịntị o chee na ka nwa ya sụwa ozigbo. Ụnụ ada na mba, nwa gị agaghị asụ oyibo ozigbo, amị asụ Igbo ozigbo ị na-asụrụ ya. Ma ibe niile ị na-ekwu na-aba ya n'ụmụ ya kpụkpụ. Ọ na-abịa na isi, ọ na-abịa na all the nerves of the body. So ihe a na-agwa ụnụ bụ bido ka ụnụ gwawa ụmụaka ụnụ onye didekarịrị nne na nna nso bụ ndị ada nwaanyị na-adịgide nne nso nnukwu. Ọ ada nwaanyị ahụ na-amụ nwa. Nwoke anọdụkwa ịmụọ nwa ha n'ụlọ ọgwụ. Ozugbo ewere nwa ha tụdo n'obi gị gwa ihe Igbo ozugbo ọ na-anụ. Iche na ụfọdụ na-asị kedu mgbe a ga-ebido gwawa ụmụaka Igbo. Oge ahụ a mụrụ ya eburu ya tụdo ha n'obi ozugbo ka ị bond with the child. Bond with the child with your own language. Nwa m nnọọ na ara ka ị ṅụrụ inyebi ya ara ozugbo. Oge ahụ ị na-enye ara ka ị na-asụrụ ya Igbo. Imede na nke a bụ nwatakịrị ịkpọrọ nwa gị na-eje ebe ọbụla nwa nọ na preacher ka ibe a na-akwa mbụ na
nwoke ịtọka ụmụaka ibe a ji akpọrọ ebe ị na-ekwu na-agwa ya okwu ọ na-anụ ihe ị na-ekwu gwara ya maka weda gwara ya maka ebe ọ nọ gwara ya maka Igbo bido n'ụmụaka gwara ya ọ na-anụ ihe ị na-ekwu na-akọrọ ya akụkọ ka ị na-akọrọ agadi nwoke maọbụ agadi nwaanyị ibe niile ị na-ekwu ọ na-anụ ya mgbe o bidozi ya sụọ ya bụ asụsụ ka iji amara na ọnwa ihe ị na-ekwu. O nwere onye bụ Chomsky onye linguist onye Amerịka ọ si ibidokwana nke ọdụleti agwa nwa gị okwu na langweji nke gị ị ga-ebido nke ọ na-adị na abụke in the cradle ka ị ga-ebido na-agwa nwa gị okwu na cradle oge ahụ a mụrụ ya ọ nọ na odinọ na cradle ka ị ga-ebido gwa ya okwu Igbo maka ọ bụrụ na ihe afọ ọ gafee 2 years gafee na-eje 3 years na-eje 4 ị bịa bido gwa ya okwu ọmụmazi okwu Igbo ka ọ na-amụ okwu oyibo ma ọ bụrụ na ndị be anyị na-eje na langweji ibe si culture anaghị akụzi culture akụzi. We pass the culture on to the children. We don't teach culture. We pass it on. Anaghị akụzi. We pass it on. Passing on bụ ife ọhụrụ na ị na-eme na-ekwuye n'Igbo na-agwa nwatakịrị gịnị ya na-akpa nkata gịnị ya na-ekwu okwu and so forth. Gụzie na akwụkwọ ahụ na ụnụ ga-ahụ details of ihe anyị kwuru. Ọ bụrụ na abịa na nri a na-esi esi unu sie nri Igbo ịgwa na nwatakịrị ka anyị jee na nke awụ ndị Igbo nke awụ nri Afrịka nke awụ nri Amerịka maka ibe olue na discrimination. Nwanna biko nye m owu ohere ka m kwuo ofu okwu ka m chọrọ ikwu. Okwu m chọrọ ịgwa ụnụ bụ na ụnụ emekata na-asị is the culture of the people is the inalienable right of the child. Ịsụrụ ya n'oyibo. Asụrụ ya n'oyibo inalienable right of the child ka okwu Igbo wo to the child. Ọ na-ekụzi ihe mmadụ Igbo ị na-emegide ya ọ ife eji atụ mmadụ nga mana ya nọ n'ala Igbo ị ga-akụziri nwa gị Igbo maka na his right to understand the Igbo the language of the people. Anụmanụ na-agwa nwa ya okwu na their language. Ewu na-agwa nwa ya okwu na language ya. Culture ọbụla na-agwa ndị bebe okwu na language ya. Kọrọ ya n'aka, kọrọ ya n'aka, kọọ ya aka, kọrọ nna ikwu aka. Yes, a ga na-ekwu na-aga. Ọ gaghị eme today. Nna m ukwu ịnụkwuru m isi na m nakwara gị maịk m nyere gị. Yes, ife ọkpa gwara bụ eziokwu ahụ. Ọkwa nke a sụtara usekwu bụ ife mere m anyị bụ pụha ezi. Ma ị sụrụ olu Igbo n'ụlọ wa amaghị amụtaba ya ezi. Ọ dị garanti na iwu ojere ụlọ akwụkwọ ma amụta olu oyibo. Etifu amaghị amụtaba ụlọ akwụkwọ bụ asụsụ Igbo. Maazị Onyenwe imeela. Gift e nyere ụnụ. Onwere na-enwetaghị gift a ndị social department kere ya mee indicate to the social secretary ọ ga-eme ka ruo ya aka. Ihe ọzọ chọrọ ime ka ọ mara gift enyere bụ gift enyere fọ ndị bịara ịba. Today bụ Igbo banquet. Yesterday bụ Igbo banquet. Today bụ Mother's Day. So gift iji ala bụ gift iji bịa maka ị bịara Mother's Day ndị Igbo. Onye ọbụla bụ nwaanyị Igbo na-abịaghị gift nke a gakwara ya azụ bet ha marakwa na ọ bịara n'ọbịa ọ ga-akwụkwọ ego bankwet ya anyị wee rielarị ya. So otu a kochi dị kama agwakwala onye ahụ na-abịaghị na o nwere gift e nyere gị gwa ya mgbe ọzọ ya bịa ka o weta gift ya. Ndewo dije dabere egwu ka anyị dọwazie tewa to infinity. Onye ọbụla pụta bụ egwu ka anyị wee nọgere. Ndewo.
ọmụgwọ ọbụrụ ngwa nwanyị ọ na-ekpenụ ọbụnya bụ chukwu na-ekezi ọmụja nwanyị jidere nwanyị bụ nwa nwanyị bụ maka na onye na-amụtazi nwa nwanyị ọ na-ajụzi anyị nwezi nwa dị adị mana nwoke na-emechi afọ obi mana ibe anyị na-abụzi onye ọbụma na-adị abụba tụle mkpọsi na-ela ndị na-egote nsozi nwanyị
Mañana, eu
Aston Rock, Chief Mrs. Lovett Eboso, CEO, Aston Rock. Again, over announcement. No worry, yes. Chief Patrick Owe Osadebe, we had a man of Igbo. Saturday, June 13th, 2015. Remember, we are welcome the legend, Chief Osita Osadebe, of the group Metulamano Igbo. Yamera Yebu. Onye nwere fọbọcha ya pụta of $50 about a gate. Otu aka ka m na-ekele ndị mere mmemme a ka ọ dị otu a. The executives of Igbo Organization of New York, Oduwaka, the social department, Oduwaka, Ihudu mere dị mma, anyị na-ekele nụ. Anyị na-ele na afọ na-abịa unu ga-eme karịa ka unu mere today. Ka chi mee unu mma, ka chi gozie unu, ka chi gbaa unu mee. Ka o mee ka unu mata na ihe unu mere maka ọdịmma ndị Igbo. Ọ ga-adịrị unu mma. Ndị unu, ma ha sa na-egwu to infinity.